Akwalele na ọnwụ egbugo nne m ụlọ ọmụmụ na mmụọ ọ bụ onye ka anyị ga-akọlụ na ọnwụ egbugo omemgbe oji na anam eze nwaanyị nọdụ mma nne m ụlọ wili oke ite nwa ụfọdụ ile nwuche bụ ọtabili onye nwanne ya nne m ụlọ ọmụmụ nọdụ mma Akwalele sawa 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 eke enu okwura ọnwụ emewago m obi ọnwụ emewago m obi ọnwụ emewago m obi ọnwụ na-egbu uwe mego m ịbalili ọnwụ emewago m obi ọnwụ emewago m obi ọnwụ emewago m obi ọnwụ na-egbu uwe mego m ịbalili ọnwụ emenwago m obi n'elu ụwa o nwetigo m nnukwu alịlị na akwa ọnwụ emenwago m obi n'elu ụwa nụ ọnwụ na-egbu ụwa na alụgo m nne m ụlọ ọmụmụ na ọnwụ emenwago m obi n'elu ụwa nụ ọnwụ na-egbu ụwa na alụgo m nne m ụlọ ọmụmụ na mmụọ ọnwụ alili egbu onugbo ọnwa mara eze ọnwụ na-egbu ụwa si na nya mara eze ma nya mara ọbala Chief Williams Udekwu Okeke Akụevi nwa mụrụ na mmadụ enwelu m ezechi nna nyelugo na anam Uchenda na mụ na South Korea Uchenda na mụ bụ nwanne m n'ọnya kpọlụ na fon ọkpọ m nwoke ya na nne m ụlọ ọmụma na-agụ mmụọ alịla egbu mmụọ ọ bụ onye ga-emela onye ka nne m lịa kedu onye ga-emela onye ka nne m lịa nne bụ nne ma ọ dị mma ma ọ dị njọ ma ọ dị oji ma ọ dị ọcha ma ọ dị mkpụmkpụ ma ọ dị ogologo emenu mana na nne bụ okwu nne okwu mgbala ochendo na m odogwu
nwanne m ebezi na nọ ya dị mma n'ọkwanụ nwa ya akwa nne ya nwata akwa nne kwa nna ibe ya akwa agụsịa ọkwazi ọzọ n'enu ụwa ọbụla kwa onye ji na-arụ wili nwanne m bicha anya mmiri na ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji isi ọnwụ emewago m obi ọnwụ emewago m obi ọnwụ emewago m obi ọnwụ na-egbu emego m ịbalili ọnwụ emewago m obi ọnwụ emewago m obi ọnwụ emewago m obi ọnwụ na-egbu emego m ịbalili Ogwebi David Okeke Akụebi na Anamụ Maazị Chidime Akụebi gbọgụrụ na Anamụ Odogwu papa nnukwu jelụmụdọra wenụta nwanyị wenụta mba ahụ okite nwafọ dịle mama nnukwu omemgbe o ji na-eweli ọnwụ na-egbu wetiga anya kwalili ọnwụ ụmụdo nwanyị na mmụọ ezigbo nne Jovivo nwere mamala ọkwa nne na-enye ndụmọdụ nne wili nnọra na Anamụ ezigbo nne dị ọra mma ọnwụ melụ ngana alele gboo ọnwụ wili nwanne m bicha anya mmiri a sị na ọnwụ ba a ga-ajụ oyi wili nwanne m na onye mụrụ nwa nara anwụ anwụ ma kolikoli ezigbo nne m ụlọ ụmụ isii n'ụwa nwoke na-abọ ya na nwaanyị nọ ya bụ na onye mụrụ nwa nara anwụ anwụ ma kolikoli Chief Williams Udegwu Okeke Akụebi na Anamụ n'ọnya bụ nwa izizi na abọ nne ya nwa mụrụ na mma na-enwelu mmezi echi nna nyelugo na Anamụ Odogwu oche ndị Anamụ na South Korea the perfect gentleman oche ndị Anamụ nwoke teghete Odogwu Chairman Chief Executive Officer McWillie International Limited Chairman Ọhaneze ndị Igbo na Donichon South Korea Ọchịọra na South Korea na Korea niile ekwetara si gaba n'iru maka na ọchịchị kwesịrị gị nnukwu nwa kpochala akpa nwa sụrụ ụzọ n'obibe nne ya oke ibobo nwanne m Kalobi na ọ bụ nwa ga-akwa nne ya asị na onye mụrụ nwa nara anwụ anwụ akwa alele sawa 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 na-ekenupụra apete nwanne m Willie kenelu ụmụ nwunye gị Anthony Okeke ụna akụ ọka isi eze na-ese okwu ezigbo nwaanyị dị ụkọ na mba osodieme akụ nwaanyị ọma oke ada nụtalụ n'ụmụ ikwu Anam Chairman Tonia Willie Investment Limited daalụ
ọnwụ emewago m obi ọnwụ emewago m obi alile ọnwụ gbọmọ emewago ọ̀hún. m obi ọnwụ na-egbu emego m ịbalili Akwa alile. ọnwụ emewago m obi ọnwụ emewago m obi ọnwụ emewago m obi ọnwụ na-egbu emego m ịbalili Ọnwụ na-egbu wetinga anya akwa alile. ọnwụ na-egbu emego m ịbalili Bụrụ obodo ọnwụ na-egbu wetinga anya akwa alile anyị na-agba. ọnwụ na-egbu emego m ịbalili Mrs. Ego di Christiana Chidokwe Nzekwu anụma nwanugbo gị dịbe ọnwụ nne gị na ọnọ m etiti ka ijele ije dị. ọnwụ na-egbu emego m ịbalili Chibuko Samuel Okeke ọnwụ na-egbu afụnwelota na nna m nwoke teghete achị nwa nwa ọkanyala ọnwụ na-egbu achị ọkanyala ike n'India na New Delhi India ka iji achụ aka afụnwelota na gị dịbe ọnwụ nne gị n'ugo kezi maka lọlọ gị Mrs. Chioma Rosemary Okeke adọrọ mabịala ije dị n'ụmụ enwere m ọka afọrị daalụ Mrs. Catherine Chukwuto adụmụ enwere m na Rivers steeti ka ijele ije dị ada biko dị ọnwụ mama ọnwụ na-egbu emego m ịbalili Mrs. Asikara alụ gị nesa na ya ọmụọba ọnwụ na-egbu ezi mmadụ menwere ụmụ jelu mbịata nnukwu ada ịdị ọnwụ mama enugo ọnwụ na-egbu emego m ịbalili isi na-asa okwu nwoke ka akụ edi ọdụdụ nwanne dị akụ dị ọnwụ mama ọnwụ na-egbu emego m ịbalili Mrs. Nwanneka Angela Udenze nwanyị ọma ịdị ọnwụ mama Basila Ọbadịla Okeke Benin Republic kiri achụ aka ịbọnwụ mama Basil ịbọnwụ mama ọnwụ na-egbu emego m ịbalili Ikechukwu Sidi n'Okeke gị kekwu na-akpọ ọnwụ na-egbu Ike na New Delhi India Odogwu ịbọnwụ mama ọnwụ na-egbu emego m ịbalili nke si na John Okeke ọnwụ na-egbu Udogwu na New Delhi India bili ịbọnwụ mama gị ịbọnwụ mama enugo ọnwụ na-egbu emego m ịbalili n'odo na anyanya na ọnwụ nne na-emetụ n'obi ọnwụ na-egbu emego m ịbalili ọnwụ mara oze ọnwụ na-egbu nwaanyị na-abụ ime nọ na ngana emego m ịbalili
na mma ọnwụ etigo m akwa alili o ọnwụ bụrụ nzube chukwu nwanne m ezigbo nwanne m mụrụ n'anya ọkwa nwanne m nwụsịrị ala wee bunye nzube chukwu nwoke ya wee naba mmụọ ọnwụ n'ime ma lụọ ọnwụ akwa alili o Chivedochi anụ ọra ezigbo nwanne wili onye ụmụ enwelu m ojere Igbo na anam edochie mandeti o ọgọdọ mkpuchi ọtọ aka na-emebe ọgọdọ odogwu gị bụ aka na-emebe nwei Wilisi m kene gị n'ọgarala Chief Simeon Nnamdi nwoke keze agbọ onye ọrụ m etiti ọchịlị ọzụ awa n'ọfanamụ ọchịlị na Angola fada general eze ọmọgọ na-ede mma n'alụ Chifu Doga ya lekwa alọ onye ọma Chris Ude aka eze na-enwelu ụmụ kingdom ogbenye ike zomewa n'ọfanam dalụ ọlụ n'isowe bili barista akazuwe nwa akasị ogbebi akazuwe omewa n'ọfanam onye na-ekwu eziokwu na onwele ibe ọ na-eme Chifu nkọcha chukwu na-agụlụ nke enyi na-achọ igwe enyi ọsọ ezigbo mmadụ agụlụ jide ebube ebe obi onye aka izu ọba
chi nwata kwakụwa n'ọfanamo udogwu na Holland nwoke teghete dalụ Benjamin iwu chukwu anajemba benja ka ezoghimo nwafe nna n'ọka etiti German Chief Executive Officer Benkolo Investment na South Korea n'alụlụ n'ịnọma Chief Lawrence Okechukwu Abani nwokpotu dịlọmanụ n'isobili Ogbuebi Nwakibia nwana ọfa Afikpo abado dịka ọgụ n'ugwu ego CEO Okpoto and Sons International Limited South Korea ife mana Honorable Manacho ọchịlị mmanụ m ji dị ebube igwe nyela ọkụ na ngịka egwu na-akpọ ife mana gị ka na ya olisa Chukwuemeka na Emeka na Mweze Emeka Kontoyi ike Anam ogige egwu na-akpọ National President Anam Youth Organization Home and Abroad Chief Francis Okechukwu egwu na-akpọ nwanne m onye mmụọ agụ Afra igwe moto ka egwu na-akpọ nwanne m nnọọ ya adịrị gị mma n'ụwa kezi maka Honorable Dr. Anthony Obierika onye mmiata obodoeze ọchịlịmma na Anam na Onumu kenele Chinonso egwu ọba DJ Pax Agali nwanne m Agali onye mmụọ bụ agụ nwanne na ọnwụ bulu nne Agali gebezi na Anam Son na Benin Republic biko dịbọ ọnwụ amagị Chibuzo Okoye na mmụọba Okwulọra na ABS ọnwụ bulu nne mụlụ gị nna m ụlọ ọmụmụ wee naba mmụọ biko dịbọ ọnwụ nne gị biko dịbọ ọnwụ mama Okwulọra na mụ dịbọ ọnwụ mama ọnwụ emewa gọmbobi ọnwụ ọnwụ emewa gọmbobi ọnwụ ọnwụ emewa gọmbobi ọnwụ ọnwụ na-ekwu emego n'ibe adịghị ọnwụ emewa gọmbobi ọnwụ ọnwụ emewa gọmbobi ọnwụ ọnwụ emewa gọmbobi ọnwụ na-ekwu emego n'ibe adịghị ọnwụ na-egbu etiga anya kwa alili ọnwụ na-ekwu emego n'ibe adịghị ọnwụ na-egbu etiga anya kwa alili anyị na-akpọ ọnwụ na-ekwu emego n'ibe adịghị ọ bụla ibe a na-ele ndụ na-abịa ma anyị egote ndụ na-abịa ọnwụ na-ekwu emego n'ibe adịghị ọyọlima obiọra nwoke emego n'ibe adịghị na-ekwe n'okwura ọnwụ na-ekwu emego n'ibe adịghị sawa sawa bekem bekem sawa sawa bekem bekem sawa sawa bekem ụbọ ụbọ ọnwụ ụbọ na-ekwu emego n'ibe adịghị